Onye isi ụlọọrụ Anambra Broadcasting Service ABS Bosa Chido Obidegwu akpọkugo otu nnọrọ onwe bụ All for Women Initiative nke Nigeria EWIN ka akwụdosie nnọọ ike n'ịgbanwe akparamagwa ụmụ nwanyị ibe ha iji wee nye aka gbochie etu ha sizi nnọọ wee na-echi ụmụntakịrị ọnụ n'ala n'ode na-enweghị oyiri. Ya bụ onye isi ụlọọrụ ABS kpọrọ ha oku a n'oge ndị ndu ya bụ otu mere njem wee bịa kpọtụrụ ya n'isi ụlọọrụ ABS nke dị n'Awka dịka ha na-afọ akwadobe maka ya bụ oke mmemme ụbọchị ncheta ụmụ nwanyị nke afọ a bụkwazị nke a ga-afọ emerube n'abalị 7 nke ọnwa na-abịa abịa, oge ha chọkwazịrị ịnọ wee merube emume ụbọchị nke ya bụ otu n'ụdị pụrụ iche. Ka Chibụzọ Obidike kọchapụrụ gị akụkọ a. Bata ndị otu ahụ Sachido onye kwuru na ọgbakọ nke ahụ EWIN ga-achịkọba n'ụbọchị ụmụ nwanyị bụ nke dị mma n'ilegara anya etu esi emeso ụmụaka omume nakwa etu esi akpaso agwa n'ụlọ n'oge ugbu a. O kwuru na a ga-eme ka ụmụ nwanyị gbaa mbọ gbanwee otu ha si emeso ụmụaka ha kpọtara ha ka ha na ha biri omume. Sachido kpọrọ oku ka agba mbọ lebanye anya n'etu oke ntisa nke dị na alụmdi na nwunye a na-enwe ugbu a wee kwe ha nkwa na ABS na ndị EWIN ga-ejikọ aka iji wee n'ihi na ya bụ ụlọ mgbasa ozi abụrụla onu nye ndị na-enweghị onu ma bụrụkwa ihe njirimara mpaghara South East ka ọ na-enyefe ebumnobi ha n'aka onyeisi ụlọọrụ MD a onye chọpụtara ya bụ MGO Comrade Stella Igboka kwuru na EWIN bụ otu gọọmenti na-enwerọ bụ nke na-eleba anya n'iwepụta njirimara ngalaba ọbụla maka nkwalite ụmụ nwanyị, ụmụaka ndị ụmụ nwanyị nakwa ụmụaka ndị ụwa na-atụ n'ọnụ. Comrade Igboka mekwara ka amata na ebumnobi ha bụ iwulite ọnọdụ obodo ebe a na-asọpụrụ ikike dịrị mmadụ ebe o metụtakwara ụmụ nwanyị ka ha nọ ụlọọrụ ABS nwee ike jikọọ aka. Comrade Igboka kwupụtakwara ọgbakọ ha nke ga-ewere ọnọdụ n'ọnwa na-abịa abịa iji wee merube ụbọchị ahụ nke a kpọrọ International Women's Day bụ nke isiokwu ya na-ekwu Gear Up, Aspire and Win bụ nke a ga-anọ na ya nwekwa nkụzi nakwa mkparịta ụka n'etiti ụmụ nwanyị ndị ama ama si na kansụl ime obodo 21 nke dị na steeti a.